Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Mgbe o kesara sị gị riwe, ọ sị gị chuzo nke dị mma, which means na ndị nna nna anyị chọpụtara ụkazị na o nwere ahịhịa ọjọọ onye nke ọzọ riri bife ahụ ụkazị. Onye nke chọpụtara nchụanwụ, o nwere onye riri ahịhịa ọjọọ, o nwere ike o gburu ya nwanne ya, ma na nke ahụ nke ndị mmụọ. Onye chọpụtara ede nwere ede ndị mmụọ, ọ nwanne ya chọpụtara nke nwụrụ, o nwere nke nwụrụ nwanne ya sị na ede ndị mmụọ. Ero ndị mmụọ, gịnị mere iri ibe ya gị gwa ụmụ gị na nke ndị mmụọ? Ịma gị na onwe onye nwụrụ for it, ịma na ihe awa aja achụrụ achụ. Ugbu anyị na-achụ aja nwere onwe, gị na-agwa anyị na mmadụ na-anwụ. Pita ọnwụ gị, ị na-eji Baịbụl taa. Humanity is concerned. And Igbo-Biafra nọ na Britain na-ekwu, but we are fighting Britain. Why na ha emechibeghị ya? Gaa jụọ n'onwe gị ajụjụ. Gaa jụọ n'onwe gị ajụjụ. Gịnị mere na Igbo-Biafra nọ na Britain akwụsịbeghị? We are more powerful than what you think. We are more powerful. You want to join IPOB? Oh, my number I get released. Oh, my number I get released. IPOB would be key to our survivor. Ndị ire abatawago ka ha were ala anyị. Iweta azịza dewe nwa ịgbaji ya dị very easy. But ọ nọrọ n'ukwu ịgbaji ịra ahụ imechaa gị ibe ndị agha. That is the meaning of IPOB. One family. Igwe bụ ike. That is why we are letting you to know. Ị chọrọ ijoin IPOB were phone number. Ọ bụrụ na ị nweghị iji abịrị ya, gị nye nsị gị n'ala, anyị ji akwụkwọ iberi ya. Go to their shop, go and share it to them. 20 pounds after the war. Ya laghachi na Port Harcourt ebe obi. Ya ruo ya hụ na onye ugwu emego ụlọ ya ọkụpai. Ya laghachi n'ọfịs ebe ọ na-arụ na Port Harcourt, Igwe ọcha. Ya hụrụ na onye Yoruba nọzi na ọfịs ebe ọ na-arụ. Ya laghachizie n'ụlọ nke ọ rụrụ arụ, agwa ya na abandon property. Ya laghachi Lagos ka ọ rụọ ọrụ na kọmpani ya, agwa ya na onye ọzọ nọzi n'ọfịs. Ya laghachizie si I must make it. Ọwa must make it ka anyị ji nweta ngwa ahịa niile ndị enye 20 pounds. Bete ị ka na-asị m na ihe etiri onwe anyị. Akụto shop onye Igbo ka akwụ ụgwọ na gọọmenti arụgharịa ya. Ya oticha ụmụ Igbo na Lagos. Ha atụbatawa ngwa ahịa, dachuo ha ahịa. Ire gị weghachi ego. Within 6 months ha ebildugharịa onwe ha. Gị nọrọ na-afọta ọnụ ka onye iberibe si na ndị Igbo ha etiri onwe ha. Betu ndị jiri for 2 years, ha ka na-arịa dị leprosy, ha kacha wuru ogbenye, ha kacha wuru illiteracy. Betu anyị nwe ndị nwere ịhụnanya. Onye na-aga akpọrọ onye mmịa na mpe ya nwụrụ, kpọpụta ya township, kụziere ihe ọ na-eme. After 4-5 years, ya ote aga na abasetụlụ ya. Kedu ịhụnanya karị nke a? M si ọka ịrụọ maasị. Mgbe anyị na-ala Disemba, anyị laa Disemba ka otu Sabin Gari na-adị, kedu otu Kaduna na-adị, kedu otu Lagos na-adị, kedu otu Ibadan na-adị. Obodo niile a na-abịa ntị na anyị nwalaala ala anyị. Ebe ọ na ha buru ibu should occupy their land. Odo anyị alọchabekwaghị. Kedu mathematics was written? Anyị laa village anyị na December. Lagos adị empty. Ala Yoruba adị empty. Ala Hausa adị empty. Obodo anyị eju na mmadụ. Kedu ndị kacha anyị nọmba? That person na-eche echiche. Na-amaghị na arịgịrị census. A na-arịgị census arịgịrị 1958. Dịka census 1958. Gị bịa nọrọ na-ege census. Hey, Hausa buru ibu. Ha dị ole in population? Stone. Ya na-agazi obodo oyibo na-aga asara onye ọcha akwa. Hey, I pray you travel obodo oyibo this year. Ya nwa ọ na-apụ ga-arụọ pastọ ebe ahụ. 070. A na-agba official match. Ndị niile nọ na list coach on the 18 above. Ogbochikwa gị ga n'ebe a na-echuzu bọọlụ ga-chuzuo. Ịma na o nwere bel a ga-enye gị na court na Nigerian court. Asị gị weta 3 years tax clearance.
Ogwe mgbe Biafra ga-abịa onwe ihe ị ga-achọ asị gị weta monthly dues gị. Gị weta monthly dues gị. Ị ga-adị against them mgbe ahụ enwere ka anyị anwụọla. Ọzọ ụmụ gị na-enyezi ọda. Because na mgbe anyị na-agba ọsọ na primary school, ịbịa na klaasị onwe ndị na-agba first, second and third. But abịa na athlete, ị ga-ahụ onye gbara first na klaasị ọ gaghị agbanwe ọsọ. Abịa inye gift na klaasị, ihe a ga-enye ndị gbara first, second and third. But abịa gbaa ọsọ, mgbe ahụ egburu ọya masị, ndị mmadụ egbu ugbu ọsọ. Ma ị dara n'ụzọ, ma ị dara n'etiti, ma ị gbachara dị ọsọ, hensị ị gbara ọsọ, onye na-enye glukos ndị gbara ọsọ. A na-aga agbata onye gbara first na klaasị nye ya glukos. Achọ inye ihe na klaasị. A ga-ewere ihe onye gbara ọsọ nye otu a ka Biafra dị. We don't pet evil. We tell you the truth. That is why Nnamdi Kanu ji dry. Ebe ahụ nkwa bụ Nnamdi Kanu say bịa here. I let you to know. Ihe anyị na-eme ebe a ka na see in it. You think we are joking? This very gospel must be preached in truth and in honesty. Without pressing evil, I have to go in here. You don't give us. When you give us, we will bet evil. But I ji ego moto anyị jide ego nri anyị. Ụfọdụ si, na Biafra na ọ na-eweta ndị mmadụ na-anwụ. N'ụlọ ọgwụ ma ime na-eme ya. Ndị dọkịta ga-agba ya ọgwụ ekwesịrị ịgba ya ka ọ mụọ nwa. Ha ga na-agba ya soft injection. Ime megide ya ọ dị weak. Agwazie dị ebie sign nọ. Because all 200 and something thousand. But ị chọghị enwe a na-agwa gị maka Biafra iwere ọ na-efe gị finish. Onye a plan to kill you. Either na emere operation ọ ga-survive or ga-anwụọ. But onye anwụọ n'udo ama na ọta something thousand enweghị ya gain. Ha ga-agba ya ọgwụ ekwesịrị ịgba ya ka o nwee ike nwa nwa n'udo. That is the wickedness of humanity against Biafrans. That is why we are out today to fight evil. Biafra nwere onwe. Onye anyị ji nọrọ here. In case ọnwụ na ị ga-apụta ugbu a John anyị, enwere nọmba ị ga-ereliziri gị. That very number wo ịchọrọ join IPOB. Though anyị ma na Nicodemus ji abalị bịa, o kwe ndị je ihe bịa. Ya hụ na ị chọrọ ịkpọ na phone or na inwe chance now. Then you call that very number. With that very number, ebe ọ bụla ị nọ, ma ị bịara ahịa abịa, mechaa lawa Enugu, ịkpọ nọmba ga-akọnekt gị to ebe ị ga-join ya. Ya kwa na ị nọ gburugburu ebe a. I got join again. You got my IPOB not here. That very number I got bo. That very number I got bo. Oh, you not saying you will take, but you have a microphone. Trigger of a gun to deliver his people. And every other one powers will try to subdue him. But they all fail. Nnamdi Kanu a prince. He got a map of Africa. Africa will become continent. Oh, we're going to operate a trigger. He got a map now. Biafra will the trigger. The ancient map of Africa, Nigeria out of Nigeria. Nigeria started 1914. But we must continue. Also, you know, nobody is a belief from trigger. You go to the map of Africa, it's a continent. Biafra is the trigger there in the map. About the nobody is a belief in a trigger. To deliver his people. And every other war powers will try to subdue him, but they offer 400 and something years ago prophecy by Nostradamus. And thus again, I got Bambo to subdue him, but they all fell. They became a run tried, all resigned as a British Prime Minister. Theresa May tried, all resigned. Obama tried, Kotie one, no way. Only came out to Bukoneba before, did he not try? IPOB! One family! Join IPOB, look when I'm big with it. Only Biafra can save you. Ihe ahụ ala anyị anọghị n'ala onye ọzọ. Otu mmadụ ji chọpụta ero gbanye na nke a wee ero ndị mmụọ na nke a wee ero ndị mmadụ. Onye nke a na-agba ero ndị mmụọ nwe onye nwụrụ n'obife amara na nke a na-egbu mmadụ na-ero ndị mmụọ. But ị na-erizi ya today. Ụfọdụ sị na ndị nna nna anyị kpere arụsị ma na-ajụ ya ka eri ị na-eri. Ọkwa ị na-eri ọha na-eri nchụanwụ na-eri ụtazị na-eri ihe niile ọkwa ndị kpere arụsị chọpụtara ya. Sisi ị chara ị ga-achọpụta n'ori nke gị. Mmiri na-eku n'obodo ọkwa ndị na-ekpe arụsị chọpụtara ya. Ụzọ Isiala village unu ndị nna nna anyị ha bere arụsị ọkwa ụzọ aka Isiala village unu onye ahụ ọgbuziri onwe ya. Only Biafra can save you. Only Biafra can save you. Ndị ire abatala. We are not afraid of anybody. Nnamdi Kanu say Biafra nkwobi. He's aware we are here. Ihe anyị na-epreach ụka ịmara ebe anyị nọ. Biafra nye Jacob.
iso enwetazi onwe ya. Join IPOB. Ndị nna nna anyị gbara anyị mbọ sekọọ ya ala. Anyị wụ ndị IPOB, anyị wụ ndị Biafra. Kpọọ nọmba na ị ga-join IPOB obodo ọbụla ị nọ. Kpọọ ya ka ị join IPOB. We are not here for joke. Ndị iro na-akwado anya na-akwado. Nobody will win us. Nobody will take our land. We are out to die. So that he gave it. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa, ị ya mara ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.